nwoke mụ na ya bi sị m na anyị ga-agba ndụ onye ga-echi ite ibie ofu nwaanyị asị m na ya nụrụ di o na di etọli ọfụma ịghọtago ya mụọlị ụmụaka ya bata mụọlị ụmụ na-anọfa na abọbili mana oge ọbụla na ọ dị enyeju ibongi afọ na-eselufe okwu ịghọta na ọ na-eselufe okwu ya chụrụ ya gbogo ya chụrụ ya gbede ịghọta bọsị ọ ga-enye ya enye na ọ manye ju ya afọ bọsị ya ga-ayọta ya ayọta ya gwaka na-eche na a na-ebido ise ya bụ ibongi o ịghọta na bifo ya ga-eji gbalị ife na-emenụ na-esesigolito ọsị m ihe a dị n'ili enu telitin na-eselu ha okwu ọsị bụ ka amụsịala ụmụaka o wee kazie njọ n'ihe a ka ayọgidele biko ntelafa amụba ụmụaka mụsịa oluzie kafa mụsịala ụmụaka ọkazie njọ ya yọli agbogo ya yọli agbede ya yọli agbogo ya yọli agbede n'ike agwụgie ya wee na-asị ya na ihe ọ na-eme kịta na ofu mbọsị na ọ ga-epushunye n'aka nwoke ọzọ ya adụkwada surprise ma ọ bụ na o pushunye n'aka nwoke ọzọ ọ bụ ịghọtago ọsị ọkwana ya si bọsị ya gwalịa ihe a na di bagidele mba bagide mba ọ bụ ịghọta na si ya begelizie arụ ọ na-asọspekt ya etu ọbụla anyị esi na-eme ọ na-asọspekt ya na nke afọ abụrụ nsogbu ya agba ya nkịtị mana ya na-agwa ya all the time ife abụrụ ife a ga-eme for the rest of her life ịghọta na o mechasi anya jee chọọ toy ya wesị ya na ya chọrọ toy bikos na ọ bụrụ na ya chọta toy na o nwere ozi na ọ wụzikwa toy ahụ andị na ya na ụmụaka bi na ọ bụrụ kwa abalị ọ na-ada vovovo gịnị ka ya na-eme ya achọrọ m ịchị ọchị mana chee so ụkwara ya si ihe adụwa wee mesie ọsị bụ nne na ife ejiri wee chọọ toy bụ na ọ bụrụ na ya nweta toy na ịmagolo na ife a na-eselofe okwu mgbe ụfọdụ di ya na-akpị ya olosho na-akpị ya akwụna ịmagolo na-agwa ya okwu ya na-amaghalị na ọ bụrụ na onwe ka ya si wee chọta toy ya afọ ụmụ ya wee fụ ya kedu ụdị anya fa ga na-enye ya kedu etu fa ga-esi wee gwuye like o nwere ife ekwuzili ga-abụ ife ha ga-ebelieve bikos na fa bikolo ọ na ịmagolo n'ebe fa bụ nwere space ya wee jụ si na ọ na-achọkwu ka o mee ka ụmụ ya bilivuo na anya dị ya n'elu na ntị dị ya n'elu ịgbagolo ụdị ha mụ na ya ama mmie ọ sịbụ na ihe na-ewute ya bụ na n'eziokwu na di ya adọrọzi ike mana ọ chọrọ inyere onwe ya aka like ọ chọrọ ime dị editing to improve no ọ chọrọ ime editing to improve no ya yọli agbogo ya yọli agbede n'ike aja ya agwụghị o and na ọ maara n'ihe o mezili bụ na o jezi jee gote nwa ọgwụ na-abụ o gote fa na-abụ welie nọ ịmagolo ọ dị a ka adụ happy o wee sị ya na ọ chọrọ ka fa gbaa ndụ onye ga-echi ite ibie ya wee nebie ya wee sị ya o maka ozugbo o kwuru ihe a na nna ihe bịala ya n'isi ya wee sị ya na ife ị chọrọ imezi bụ ka ikedozie m nyozi alisi ụzọ ị chọrọ ịma nyọlụsi ụzọ ọ sị bụ na nke ya na anyọ kịta afa agbara ndụ na di ya chọrọ ịma kedu ka ọ ga-adụzi ọbụla na afa gbaa ndụ ya wee sị ya na ya ma mmie na tụbanya ga-emie ya hapụ this marriage no ife ya ga-eme adịna ọ bụ na o mere anything about this na ya ga-achọba ụzọ ya nọ mmadụ ka ya bụ na ya ga-achọba ụzọ ya nọ nwaanyị ka ya bụ n'ọbala na gị a na-arụ afọ ịghọtago na ọ dị too much na ya si na nwoke ga-akwụgide agụ anụ arụ ọ sị m nne na ike kwụọla ọtọ gwa ya na ya mara ife a ga-eme na ya nọ n'etiti mmiri ọ sị bụ mana di ya abụka ezigbo mmadụ na this man abụka ezigbo mmadụ ịghọtago mana sọsọ ihe kọrọ ya bụ ihe a mana ya nwana ya dị too young ị na-efe esi ụdị ihe a na-ewere gede stil na o nwere ife ọzọ dị ga-eselu ya na this man ịghọta na ya mara ife a ga-eme even ya ka a na-akọlụ m ihe a na ifele na-eme maka na ya mara etu a ga-esi ya mara onye a ga-ajụ na ya mara onye a ga-akọlụ ya wee sị ka ya wepụta ya ebe a na ife a chọrọ ịma bụ ụmụ nwaanyị ọ bụrụ na ị nweta onwe gị n'ụdị ọnọdụ kedu ife ị ga-eme ọ ije chọta enyi nwoke gị na ya na-abọ ga na-akwụ na-ezolu di gị na-epiogharị ịghọtago ka ị wee nwee ikedo happy maka na ya dọrọzi happy mgbe ụfọdụ na ya na-emesi ka onye ala
Konya kwelu na vovovo to idi ekwu mana ihe abụrụ ihe a ga-emenwu n'ifele na sinso uwe ya na-emetụnụrụ onwe ya aka ma afọzialụ ibido kịta bitubo onwe ya aka wee wọlụ to ike a ga-eyuzu ịghọtago andị na ọ bụrụ na ụmụ ya afọ ya na anaghị emeghe bọsị afọ ya abanye bikos na enwere ike ịgbaghala onwe ya maka na ụmụ ya erigo nne na ka onye hapụ die keke a si ya hapụ die n'ọgwakwanụ ife nwoke a melie na-abụghị sọsọ ihe anụnwa ka onye hapụ die ka wedo happy maka na ya amala ikike asị ejidela ebe ha na-amịghalị die wee chụọ ya ịghọta na ka onye nwelu nwayọ jeje na hapụ die ka onye sizie na-etu n'ọlụ na-enepụ anya ya do 36 years old ya nọzalụ n'otu na-enepụ anya ebe di ya ma mmenwuzi ya nọ n'otu n'ala ya agbakwu ya n'ọnya ka ji wee na-asị onye gbala ihe a nwere ike ime ọ bụrụ gị kedu ife ị ga-eme biko ya need this thing regardless na ya chọrọ ka mmadụ mara onye ya bụ mana ya need this advice ya denye na comment section maka na ọ ga-save a soul save a family maka na etu si gbatakwulu naanị ya nwere ike ime anything at any time maka na dịtịnị na-agbazi ya ala kwa abalị etu ka a ga-esi ya adaghalị ya gbatịcha anya agbatịghalị fena ka ewutekelichie bụ na di ya chọrọ ime anything andị na ọgwụ di ya na-eje egote aṅụfa ji anọ n'ọṅụsi anya ọnaiku ka onye na-achọ ịnwụ andị na okubeduto n'afọ this guy n'anya ọ dị ka ọ na-achọ ịnwụ na ya chọrọ ịlụzi this guy ịghọta ka ewesị na nwoke nwụrụ n'elu nwunye ọṅụcha ọgwụ ọ na-eku ume ya na-apa ntị ịgbagolu ifudat na nwoke na-achọ ịtụbu atụbu ma stil ọ manyeju ya afọ ya sị ka ọ ghara ịṅụ ọgwụ bife ebidocha ihe nwa a na-eme mberọdọ ike agwụkwa ọsị m nne na emetụrụ onwe ya aka ịmara etu nwaanyị si anọgide emetụ na emenụrụ ya na afọziala ije weta tọhịkịta bido mebe ụmụ ihe anwa andị na mgbe ụfọdụ na ya bụ onye na-eme ifeleri nne na ya ma nkwe dịka di eyuzie duto na ya ma express chọọ onwe ya ọfụma duto na ifele ya na etu esi wezi ya na bụ a decent somebody like etu esi wezi ya na ya magharịrị nne ya nwere ife a ga-eme so nwanne m ọ bụrụ na ị ga-esi osi a gwa anyị filo na comment section maka ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.